ụmụnne m na ụmụnna m elọta ọnọrụ na nwekwarechi ọnwa nọ nwa nwa mba nnọọ awụchasịala nụ m eye ụmụnne m ana m agụ ya ka uri mgbe niile ọ jọgburu onwe ya imegide onye hụrụ m n'anya ọ nwoke ọ nwaanyị ịma na onye ahụrụ m n'anya gị bịa gị megide ọ mmụọ na-agwa gị na ihe ọ chọrọ m mee ya na ọ ga na-abịakwa chi you ịrịọ ya mgbaghara na ọ gaghị ara ya ahụ ịgbaghara nọ kpachapụ anya nọ ụdị ndị dị otu a na dị very very dangerous ọwụ ha nwa na dị dangerous kama ọwụ chi na alụrụ ha. Anụ m otu nwanne anyị nwoke akpọ m na fon si m nwaanyị mba nọ nza ya sị m na m nwere akụkọ na ogbotere ya ụmụnne na enwere nwa agbọghọbịa ọma ya hụrụ like ya nwa nọ wepụta obi ya niile hụ nwa n'anya treat this girl, this young lady with ịhụnanya niile nwoke nwere ike iji nwaanyị n'ụdị na ụdị ọbụla. Na mgbe nne na-arịa na ọya nwa single handedly bụ nne ya agaghị ụlọ ọgwụ n'ihi na diọkpara nne na-aṅụ guf ọ na-aṅụ fịọ fịọ ka awụkpa mkpara ọja ọ baghị uru. In fact na ọya nwa bururu nne gaa ụlọ ọgwụ ugboro 3 ya rọchichara ya ụlọ ọgwụ treat nwaanyị a na the last okwu nwaanyị a gwara na last ụlọ ọgwụ ọ gara ọsịa na enwekwala ihe na-eme ya hapụga nwa ya nwaanyị na ya biko na ya awụ ngọzi na ya awụ ihe nyere ezinụlọ ya. Obiọma kpacha anya na ihe a nwaanyị kwuga ọwụwa okwu onye chọrọ ịnwụ na-ekwu kama ọwụ okwu onye a napụtara na-amaghị na ya ga-apụta n'ọnọdụ a n'ihi na mgbe o kwuge aha agbachichana ya ike ihe a bịara bịa ịkwụ ụgwọ hospital bill n'ihi na edischarge ole ya kpụrụ ha alụa anọ n'elu ya. Nwanne ya nwoke na-aṅụ ihe ọṅụṅụ onye fịọfịọ agaala ebe ọ gara ịṅụ ihe a mee nwee problem ebe o so na ndị polisi mere arrest na ọ ya nwagagide okwu polisi okwu ahụ ajụ oyi na ọ ya ka emere this girl na-abịa dị ime ya gwa ya sị na ya ga-alike ka ya bịa kwụ ụgwọ isi nke nwaanyị agwawa ya sị ya na eke ulo down na ọ ma na biznes ya echichabe ike na oche ebe agbapụta ego na-abịa mee ihe ichie na ọ ga-akwa ya aka na ya chọghị abịa lụcha abịa banye ntụrụ na ihe ahụhụ na o mere ihe ego wee ma hospital mma ya ma nwanne nwoke o werere ego gaa wega na police station nke uche ihe na ke police station na wee ego lara n'iyi bifo afọ ime acha okwu eziokwu ịbịa mee ihe na ọ bịa mee ihe ya ma nga shop ya ha na ọ bịa mee ihe ugbu a na ọ ga-akwa ya aka na ọ chere ka ya mụọ na ọ ga-ahọzụlụwa chọọ wee menwe increase expand wa shop ya menwe ọfụma oke ọ sị na ya chọrọ ịchọ ihe ya ga-eji marịtụwa aka ya jụọ sọ lekwere ihe ọ ga-like ime ọ gwa na ya ga-like irewe akwa ịgaga buru bel ọkịrịka ya na-ere ya so oke connect etu ndị na-ere bel bido gbue bel ụmụaka ya o mepe ya ere were na-asọpọtụkwa na ọ steji mgbe a ka anọ enyi ya nwoke ezigbote enyi ya nọ ala bekee for some time o teela ọnụ gara ala bekee na ọ gara ala bekee almost mgbe ha pụtara secondary school ka ọ gawara ala bekee ọ ya ka this guy lọtara ya amakwana hụ na ọ batala ya jamzie nwa klaasị ya ọzọ ka ahụ nọ na ya na ke na-ahụrụta ọgwọ wee sọ makwa na this guy lụrụ ezi ọyị ya sị olorele ya sị ejikwana fon nọmba olorele ya sị ya makwa na ụlọ ha ya nidi ịbịa jụọ ese nụkwa ya nụrụ nga si ya ga-aga ịhụ ya ga-aga ịhụ ya. Nwaanyị mba nnọọ nza na mistake ya mere wụ isi this lady jikere ka ya na abụọ soro ọ ya ka o jikere ya na abụọ jikere ka ha ga hụ ezigbo enyi ya nwoke the reason eji agajawo ka ele ma ọ ga-enyere ya connection abroad ọ gwa ihe dị involved ka a gbarịwa soro hapụga kọntrị ga họzụrụwa ọ ya ka ha rutere a na-ele igwe ebibi oke ụlọ this young man kọrọ o chenji channel compound nna ya kọkashi ụlọ elu everywhere the boy mega ọfụma ọ gbataga wing ya na ala bekee ọ nọ ozugbo ya hụrụ ya etie ọhụ ya gụrụ ya ya na ya abụọ ekelecha ọsị na ha afọ a na ịmagụ ekele ụmụ okorobịa ekelewe enyi ya nwaanyị akwa n'ilegharị ụlọ ntara na-elegharị ụlọ ya notice na enyi ya nwoke lege this lady na n'ihi na dịgị mara mma wee na-ele ya ke nwaanyị elegakwa na-ele ụlọ ebe niile lee ka otu ụlọ chiri agba ọ jụọ ya sị na ihe nwunye ya sị na ya na ọnwa ya chọrọ ịlụ ndị ya alụbe mana ha nọ in the process
Or say, really? Say yes. Now I'm ban no. Mza. No take a hand. Any opportunity. This young man general enya wine phone number. Nayama. And when had you change. Woro the number na mpempa akwụkwọ nye. The one I got one yesterday, mama, na when you work here, put your number, nothing. You will number can work or quarter number, will number. After some time, you have noticed Zena. In your one change well. Yaga kaya Maya will you then one hour. See, I'm a hair bun. Na man behave with this somehow. Ya what I got home and whip him one more. Ya warrior, snap when I had it wrong. If you didn't, and when you were with the woman or again, I baby apple vision when I will be a feeling no way. And we are mahona ihe kante bakutere nte n'ọnụ. Ya gazie ka ihu this lady. Ya wụ na shop no emepere na ọgbashiri agbashi ọ there. That's o ruo otu ụbọchị ya gara n'ụlọ ha rute hụta ya moto. Ya sa onye buzi moto bịa ebe a. Le ye lady taya moto because he nwe onye nwere moto na compound a. For moto taya moto ịbịa ebe ahụ ọkwa na arụgụ ụlọ ma ebi enwe ha bere trip no. Onwe ya wota ihe ga-ebuteta ya moto ịbịa na that ihu ụlọ ha ya gba nkịtị ya kpozie enyi ya nwoke ka ya na ya bụ discuss that enyi ya nwoke na-agwazi ya nọ ya so okay na ole na mgbe ọ ga-anụ ya ka ya bịa ọ sị ya that na ya ga-agwa ya mgbe ya ga-anụ ya na enwe ndidi ya na-ekwa now enyi ya nwaanyị anaghị enyechazi ihu things change drastically. Ya kpe na phone say ya gara agba ahịa touch. Ogbawala touch uzi bell ka ya si ya na ya hapụ ya no business ya. Ya kopụga. Onye si ya nọ n'ahịa mana ebe ọ nọ jụrụ oyi, dị quiet. Ya kopụga. Ya nọgide si mba. Na enyi ya nwoke nọ ndị ana-ala bekee na-eji zocha ha aka. Na ya eche mgbe o kporo o nwere ike ọ ga-echeta ka ya gawa n'ụlọ ya. Gagwa ya ihe ya chọrọ igwe. Ka ya rutere dia. Ya na udu 2 minutes dia. Dekwezi enyi nwoke ka ọ drive bata bụ this girl nọ ntara ya chọrọ ịlụ rụkwara n'ime bụ ya n'ihu moto obi ya chọrọ ịdapụ ya n'afọ ike agwụ ya sị gịnị ka ihe na-eme ebe ugbu a enyi nwoke arịtu si ya na ya biko na enweghị ihe sị ya gwa ya na ọ ma na enweghị ga-echenji nwu destiny ibe ya na ọ ma na enweghị onye ga-echenji nwu ihe Chukwu dere na ụfọdụ ihe na-eji mmadụ agọzi mmadụ na ọkpụkpọ kpọrọ enyi ya nwaanyị bịa n'ụlọ ya wụ ngọzi nyere ya nwa na Chineke ji ya rọpụtara ya nwaanyị ya ga-alụ na ya dị very very sorry ihe shirita ọnọ na ọ pụta hụtara as betrayal na ya ga-compensate ya na ya dị very sorry na amaghị otu esi agwa ya na something agawala on na yotago na ebe na ọwụ nwunye na ọ dị available ịlụ onye Chukwu onye nwa agbọbịa amaghị onye Chukwu dere ya na o bido preach we ya na-ele the girl the girl. Ya jụwa ka nwoke so gwakwara na ya dị ime ọ gwakwara gị na ya dị ime yes na ọ gwara mana by the special grace of God na afọ ime ha awụhụ an obstacle not something that can be taken care of. Ya gwa ya taken care of na nwa afọ ime 3 months yes na nwa ihe nọ there ya jụwa ka nwa ya sị ngwa nsogbu anụ nwoke nwaanyị kwukwe na okwekwu dị ihu n'ala ya tọọ n'ọlọwa gawa straight to mma ka nwaanyị ga-agwawa ihe ọhụrụ. The woman agwawa say na ya gwala nwa ya anọ na ke nwata nwoke na-egbu ya shirishiri na ya alọla na nke na ele na-elekwe di nga di na oji na ha ahụ na ụwa na onye ole na onye ọbụla nwa ha kpọratara sọ onye ọ ga-alụ na ha ga na-egbu na ebe ọ tụrụ ya ime okwe ha akwụ ụgwọ isi ya na ya ga-egbochi onye nwoke ọzọ bịa lụọ ya sọ ihe o kwuru ya sị nwa nsogbu anụ ebilie lawara onwe ya lawa jeje lawara onwe ya kpamkpam enwe laga bịa gba mkpe begabege n'abalị ahụ begabege kwa anya kwụchicha ọ ya ka ya nọ ya wụrụ na this young man hụ enyi ya nwoke akpụrụla chọrọ ịlụ ga-eshie ya ime nụ ntara ya tụrụ shie ya dị ime nwaanyị mba nọ nza na nwaanyị ama na the young man nwere a very big problem n'ụlọ nna ya na ebe ọ gara aga ruo ụlọ ọsọ ụlọ ebe ọ na-ebi na ọwa ihu agbara nna ya bubatara ha na-agwa ya ndị ụmụnne nna ya na-agwa ya na ọ setụlụ bụ agbara nọ buru ya gbara bu ashi agbara dịtọ na agbara ebe nna ya si bute kwukwere datị ya gahụ akwacha ya ote nna ya na nwụrụ na the young man asa akụkọ agbara wụ gị na agbara burujo ihe ndị a niile ga-agba ya ọkụ bido gwa foundation ọrụ ya ụlọ
ihe gaga on n'ezi na compound this young man nye family issue ha nwege. According to Oteshi Kwakoko, no one and 4 days to go back to the country born. Tank mini juru n'elu no n'elu esheba dakapu. Exactly nga ihu agbara no ka gara do tank stand enwe. Mmiri tank juru n'ọnụ esheba fepoko. Gị no this young man n'ishi adagbuo ya ogbuo ya nwu. Obodo agbara sagwara ya agwa. Na agwara ya agwa ọnọhụ. O believe in all these things. Onwe ha nsọpụrụ na ihe nna ya bubatara. Na mgbe nna ya bụ agbara n'obia nga o so gbara n'obodo. A na-asị omenwe ọ chọghị na ya bidefewa agbara. A na-eze nna ya eze. Oya ka nna ya nwụrụ buru agbara na obupu ga ha ebe nna ya shibute mee omenala bupu agbara na na-eme omenala bupu agbara bupu ọnọhụ ya sa agbara nonsense agịrị agbara gịrị buru de tin ga-agba ya ọkụ gent werezie nga o shibupu agbara anụtara oshishi nga otu ochie werezie ka ha tank stand denwe di ya ọ wee ba ka mmiri shiri tank mmiri juru n'ọnụ apọbụrụ eju shebe akpọrapụ ogbuo dis young man ya nwụọ jụọ oyi ke nwaanyị alụ ashitawazi elu ugbu a na-arịọ ya na ya dị sorry na ya dị desperate na ezinụlọ ya taga ahụhụ na ha chọrọ na ya chọga ebe ọ ga-adịrị ya na ezinụlọ ya mma arịọ ya ihe ọrịọ ya wụwa ọntụ na ya ga-ekwe ya nwụnyụ anya ya gwa ya sị na otu o shediri ugbu a na ya nwere mekele plans ịhapụ kọntrị na obi ya pụọla ebe ọ nọ na mgbe na-adịghị anya ga-ahapụ this country nọ n'ihi enyi nwoke na gara ala bekee kpatara o jiri nwa ya aka abụọ n'anya chefuo so soon ya ṅụkwa n'iyi na ala bekee ahụ ya ga-aga ya and by the special grace of God na mgbe na-adịghị anya ya ga-ahapụ Nigeria gawa ala bekee ahụ na ihe a na-anụzi every time maka nwaanyị time akpa ya na phone na-ebukwa this girl ụlọ ọgwụ na o jikwere ṅụọ overdose na ọ chọrọ ịnwụ na o jikwere o dechaa leta decha long note o dee that na ọnwụ n'ugbo ya na-anwụ na ọ ya nwa mee ya with the reason eji na-achị commit suicide 3 times na o degidere ihe ya were police ga mee ma mma ya onye ihu na onye az arrest mee ka entry na police station kọọ ihe mere na otu o shiri mee DPO agwawa ya si nne ya sị na oge ntị ọfụma sị na ihe ya chọrọ ịnụ na wụ na next time ọ ga-try this suicide na ya succeed na o mewele nga ga-abịa rescue ya na o mee ka ịshọ na ọ bụrụ na ọ sniper ka ọ na-aṅụ ya ṅụọ ya wụrụ overdose ka ọ na-aṅụ ya ṅụọ ya na o mewele dee ụmụ leta ndị a na-achọ iropu this young man na ya nwa na dị fully in charge na this case na ihe a chọrọ ịgwa ya wụ na anytime ọ chọrọ ịṅụ sniper na o mekwele nga a ga-abịa save ndụ ya na ọ banye n'ime ụlọ mgbe onye ọbụla na-ahụchara o buru mkpo sniper ṅụọ na ọ onye ndị chọrọ ịnwụrụ na ọwụta ha na-eshi akọmis suicide hapụzie leta o dere na ihe kefọrọ ndị dị ndụ nọ na ihe a na-agwa ya ị ga-ele ekwe ha ekwe n'isi okwukwe ha n'ọka pụta ka eshi na police station pụta okpozie ya gwa ya sị that na as long as ya dị ndụ na ya ga na-atry na ya na ya abụọ ga-end up together na ha ga-end up n'ọnwụ na ụmụnne na m jụdela ọnụ ole ihe unu si eme na this lady awọrọla ya ihe ya na-ama otu ya ga-eme na ya galaga mite na ihe mmanya na-ekwuzi na ọ hụnanụ ka nwanne nwoke na ọṅụga dufu na ọke nwaanyị na-agwụdo ndị nwa ya nwere na-arịọzie onye ihu na-arịọ onye azụ na-arịọ mmanya na-arịọ ha emechaga mite ndị eze obodo ha ehola eze eme invite si ya na ọhịa nwoke na-ahụ na ya gbaghara na m jụdela ọnụ na ọ wụrụ nwe ga-agbaghara na ya tara ya ala cheki ụdị ya ga-eji gbaghara na ya ahụ ga-ahụ ihe nwere ike ijide aka sị ka ya were gbaghara na m jụdela unu na ọ wụrụ ṅụ ole ihe ị ga-eme na ụdịrị ihe na ọwụ ihe a na nwoke na ya sị ka ya gbaghara nwaanyị nne m ọhịa ọsọ m jụọ ọnụ ọsọ m gbotowara ya ọnụ enweghị ihe m gwara ya ọsọ m gwere ka egbotowara ya ọnụ kwuru obi ṅụ ọsọ m jụọ ọnụ sọwụrụ ṅụ na eze adịla involved pastọs otu a ka a na-akpa na-asị arịọ mmanya agachana na ebe niile ebe otu a ka ọ ga-ehụga ha na-arịọ na m jụdela unu na ọ wụrụ unu ga-agbaghara na ole ihe unu si ya mee na ụdịrị ihe a na-agbaghara mmadụ ọ gụkwa akụ kọmentị ọnụ ọ ngọ ha nọ m n'ọnụ udo dịrị ọnụ